Hello, ụmụnne m. Ụlọ bọkwara Adakụ Adamma Adakụ Adamma Ada n'ịmara mma Adamu Adakụ Adamma Ada achịmụnshi ndị niile mmeso m ụlọ eje ụlọ eme do tụsara m lo ihe ọwụla eji ahụtahụ vidio li were tụsa wori tinyere nwanne uche iri nwanne onye ọbụla tụsa alụ vidio lele ihe ndụ mkpa ka m chọrọ ikwu ewuchiri m aka achịba ahụ atazụmọ ihe ndụ mkpa ka m chọrọ ikwu. Ofu onye lemeso anyị bịara ka bịa jụọ ajụjụ shi lanya awụkwalụ aharala ụlọ la nza aharala ụlọ ya ka m lụrụ nwa na ya lọkwasị ndị ka ya nshi alọla ụlọ be ha alọwa nya nwoke nke bịa jeruo nke a bịakwa jeruo ụmụ nwoke niile nke m wetara ihe ojeruo owochili ihe mere ya nji gị ụla nwoke yala ime jeru nwata nwoke yala enyi ma ayị mgbe ya aka maala ndị be ha chọrọ ha elu ụlọ la nwata nwoke ahụ la ịmakwala ihe ovu la agada karịrị ihe ovu agwọkwa obere ihe ya wochila nza ya la enyichara ọ ka ụkwa o nwere nke ya la ngara nga yiba onye ahụ wochi la ihe enyala omebigokwala ya wo mejia tutola ahụ ila agba obogoro ya wo mejia ya wo wuru aka eshila ya la nwoke ọjọọ ayiba ha mana nwata nwoke ahụ rukwa ala ayue shila ọ chọrọ ịlụ ile onwe kpọkwala ya ka ya chọrọ ịla ndị nyanwa chọrọ ịgaji ya alọọla la be ha ihe nkarị 5 to 6 years ya ka gwekwala je soro nwoke ọjọjọ iruo maka la ya amaghị ya mmemme ụlọachị nji ihe ya mmemme. Ụmụnne m do onye m fụtara ya zaa ajụjụ la aharala ụlọ la ajụshi nji ihe ya mmemme la ya achọghị ịlọ la ya nwekwele nlọ standby mma alụ ha nji ihe nwanne m ajụjụ nke achọ ma ịmakwala ajụjụ la ka ị bịara wa amala m la Chileke nna la ejili ihe anyị ma ekwu ha ajọfụtaw ikwelekwe sọsọ ihe mmemme ụlọ nwata nwoke anyị chọrọ ịlụ yoshi lulu la emere nwa adopt inwere ụmụ ha adopt ịzụka anyị kpọghara ndụbụlụ ọsọ wee mere ụmụ nwoke la abụ ịbụ chighara ndụbụlụ lụọ nwoke ka ha mma chọ ịgalagwa ịga imebe nwaanyị jos mere ụmụ nwoke la abụ laa ọwụlọ la nwere orie nlọ ndị nwata nwoke ahụ ka ọbụla dị utole ihe utu ovu vuru ivu nnukwu ụmụ nwaanyị ekweghị ekweti and oji ego lesogharị ụha do shila infad ya megoro ụmụ ajị ya ha adopt eme o mere ụmụ ajị ya adopt iwoji nwa ya azụ ha be ụla nne ụla nna nkalọ ndụ ile azụ nne ụla nna wenye aka zụba ha iwoji nwa ya lụọ ya mụọrọ ụwa nwa onwe ihe ndụ kara nwaanyị gara ji ịga ji ọla achọ maka le ịmagola utu a ha ekwụgwọ ka akwụ emere ego l'isi wee kwụkwọ ụgwọ utu a ọ karụwo ma ọ na-enye ugwu onweghị mma ga akparịwa ya makwa igedo na rụba ulu ma lọọ ihu ịpịachiri onwe 5 years ịfụlụ ka ahụ makwa nwanne m chukwu gọzie onye wụle nke wụla ido ihe ndị oyibo njike ihe a na-akpọ ya responsible na ewuchi m amagom ihe mma ashawawashi ma ihe adopt ụmụ nwoke lab chi ha bụ be nna la nwata nwoke na nji ego ekwelekwa alụị ọntiri omeruwi ọ adopt ha ịlụwaji ya ka ọ la alụ ka ọ la adopt ụmụaji ya chi nne ụla nna maka eme nne ụla nne ha gọzie so ịgbaghala famili ulu hafụ ndobe ụlọ onwekwa onye awụ ọwụrụ na ịlọla obula echi obu agagachi ya ịghọtagwo mala ọlọ ka isi emi ọkwala Chineke enyere ndị nne anyị na nna anyị aka ha laa mụta mala ọgwụ ka ihe ya eme ha ewuru gara ịkọ